Kinakwa mone bando manja mone kinakwa mebio na video asimi homa emela nyomba na so fonde na mitiro osu fondo ka mitilia onde na akpụ ya os onde na akpụ ya osu enwe ndị ka ụka ndị dịtị nka na-eme na be ha today when they abolish golia because na ụka bata mana enwe whether na in a doubt no mero whether in a doubt no men the genesis of it and the crown it all is that such thing existed. And we can we have in our care because the witness Syria does not mean na no na reme. And when they have equal connect to when you equal can attack gwa ye chigwa one nature gwa na enwelo mgba na egbu ejima before ya sigi na nya bi ihe mere yotago before ya sigi na nya bi ihe mere that likewise this issue of Osu caste system anu ụfọdụ ya sị gị na ya bụ ihe never existed mana anyị na-eweta video in order to gịnị ka educate ndị be anyị yotago maka na ide ya ede ụfọdụ ama nwe time ọgụ ya ikwu ya ekwe ama nkwe time gị ntị onye nwe m ụfọdụ oge apụtakwa na-eme ihe onyonyo dị ọnya wee na-asị biko ịnụrụ ọnụ a ịnụrụ ọnụ ndị ọzọ maka gịnị mee mgbe m bido mewe video like this, I begin to understand that now ndị Igbo will have a lot to do when it comes to understanding and when it comes to agreement. Average only Igbo today ọbụ na kwetara n'ihe na-eme ya na-akpọ gị instead of ịka amụda nso ka ihe anụ onye anụ na-eme kedu ka o si wee dị ọna ụlọ na-aghọta ihe m na-ekwu. So ịbịa na-ekwu okwu ụsọ enwe ndị ka na-aparachi isi today enwego obodo chiri iwu si na nya bụ ihe na ha ya ewepịa mana enwekwala ndị bụ ndị obi chele si na nya bụ ihe na ha ka ya na-eme alụ echi. So at the end of the day ọ bụrụ na ikwetara na ya enwe ndị kwete na ya ndị da kwete na ya it will take the grace of God for them to unlearn what they have learned in the past. And enwekwa ndị not today man such thing existing. And because of their ignorance and because of in order to prove that Hana Hekwe such thing never existed. You go like today, somebody like Matthias today. Ya saying I want hedeka actuere or saying I want hedeka belt. Matthias believe on these two things today. Man no believe on that na anibu. Well in them and dengede. Matthias gwagina na ekwete na saying I want hedeka spirituality. Mana he believe in Ndi ancestors. Ndi ancestors, how did you see them? No. Man, you believe that there is supernatural and spiritual forces that controls them. That he can literally speak and they hear you. So you have in a kuku on a gigant without going away for a career that in a war more call. This Osu Caste system will go down as one of the most debated topic in the history of Igboland until today and until tomorrow. And end of this video. Kerihe bu Osu Caste system in Igboland. Kerihe na-akpọ Osu, kolonya na-akpọ Osu. Ekene mo na agụ yo no wo sompompo. The son of headmaster, Bucho Ochenso, gbachanye data na phone gị maka na okwu anwe ka ọ dị. Gbachanye data na phone. Gem ntị ọfụma, ana eme ana amụta as a historian. And also as a researcher, ana m agba mbọ na-anya na akwụkwọ ụtụtụ ife abalị ana m anọ n'iru akwụkwọ maka ọtụtụ n'ime unu amara ka a na-eme research o nwere ihe mfụ na asị na Osu ka m discuss kenye tata dịka oyibo si wee sụ ya oyibo nwere afa a na-akpọ Osu ha kpọkwara Osu ahụ dịka ndị ọcha bịa mee research about it ha sị na Osu caste system is an ancient practice, it's a discriminatory practice in Igbo land. Yes. Something that that pops up, brings up high level of stigmatism. Yes, stigmatism in Igboland many years ago. It was an ancient practice, not the highly discriminatory. Yen na Jozuero Okade Tata Usu Akade Ekenemu and Doke in Flamboa and make a nuno, Rieno, Mono, Cachano, and make a nona. Iru ikorobịa enwe ike ịbịa daba n'okwu a ime mistake ndị okenye etinye ọnụ mmadụ agbaba afọ okenye niile nọ na platform ama na ndị okenye ri nne ọtụtụ n'ime unu na-abịapụta m inbox mụ na unu na-akpa aka m bụ nwata na awarụ n'afọ mana
ihe njiwe dị ka uche m adị n'ihe a na-eme bụ na ana m eme extensive research on deities. Ana m agba na onye nwere ike maka history. Ọ na-ajọ njọ mmadụ ịpụta na public domain wee kwuo okwu asị, mana ihe gbasara osu a dị sensitive. Dịka ndị oyibo si wee sụ nọ Asian practice, highly discriminatory, a lot of stigmatism. Wee na-asụ achọ ka ịsụ anya n'Igbo, osu bụ onye agọọla alụsị. Yes, one that is enshrined with a deity. Yes, onye agọọla alụsị, onye wụ osu. Mgbe gboo na-abụ abịa due to one reason or the other, ndị gboo were mmadụ je gọọ na alụsị, onye ahụ akụzia mba n'ebe arụsị dọ, deity. Arụsị ahụ na ọzịa ọbụzi anya papa osu, onye ọ na-echekwabezi osu ahụ. A na-awa na-anụ ọgụ mgbe ahụ, onye ọ na-agọrọ na osu ịgbara na-anụ okwu arụsị je nọrọ, nwekwa onye ya bata ebe ahụ, ma ndị enemies bịa n'obodo unu a cavet enter ihe a na-akpụ ya nye onye abatakwana. A na-asọ ndị osu nsọ, mana abịaziri duto ụwa na-asazi anya wee nwezie ya na-asazi n'anya, ndị mmadụ tinye ozi ọnụ si na ekwesị ịka na-enwe osu nke ukwu eziokwu, maka na ọ bịa adịzi aka ọ na-apụ apụ, mana ana m anụ kepụkepụ na onwe ebe ọka dị like steeti n'one dị na Eastern region. Anụ m na mgbe izi na ọ dị na ịchọ osu na Anambra ị ga-afụ, ịchọọ na Enugu, ịchọọ na Abịa, ịchọọ na Imo steeti na ọ ya dị Ebonyi ka ma anụrụ maka osu, mana mmemme research enwere m ike inwe idea. Ndị Ebonyi na-enene m salt of the nation, ekene m onye ọbụla. Osu adị na Ebonyi steeti mgbe afọ, adị m ekwu maka kịta, maka na to higher extent, yes, higher extent enwegwo ka esi wee dị now. Ndị ụka unu gbanịrị, gọọmenti na onwe ha gbanịkwa, traditional rulers gbanịkwa n'ihe gbasara ichekmeti ịkwụsị osu. Dịka m gwara unu na osu onye agọọ na alụsị, mana ọ ka na m adị somehow otebe na aka ihe emelụ. My father headmaster nwere ihe ọ kọchara m mgbe ahụ, ndị na-ahụ ha nwụọ mgbe ahụ a na-agbarụ ha ọsọ amanje n'ifa, asị na mmadụ wee onye ụkọchukwu etere mmanụ nsọ, asị ihe na ụkọchukwu anyị trace back to generations mụtara ya, na a na-etrete na onwere onye wu osu ebe ahụ, and o metụta ime, o metụta ọnụ, ndị mmadụ na-agbasa ife ọsọ na this current generation anyị ka m na-agwa gị ihe a. So ka anyị tinye okwu ọnụ, kedu ihe inwe ikwu gbasara ihe gbasara osu? Kedu ihe inwe ike itinye m ihe a na-ekwu na ndị highly interactive? Ka anyị tinye na ọnụ, maka na ụzọ amaghị akpụ ogene ya na-egbu anya n'ọdụdụ. Ọ bụrụ na ndị okenye tinye ọnụ ebe ọfụma, ụmụazị a na-amụta ihe gbasara osu a. Kedu ihe ọka ji wee bụ na ana m anụ kepụkepụ? Asị akwa na ndị 100% sure, mana ana m anụ kepụkepụ na o nwere obodo ọka dịcha maka taa. Anyị nọ na 2026 na ọka dị duta atị na-agwụcha onye ala na anaghị agwọ ntamu, anwụcha anụ a na-akpọ m nkakwụ n'aka na isika were ncha anakwa aka, isi aka na isika dị ebe ahụ. Awụcha ezi arụ, ezi amaka je dịkwa ka ọ dị. Eziokwu na o nwere obodo ọka dị. Inwe ike isi na o nwere obodo ọ dị, mana ịkpọkọ na obodo ahụ afa ọ dịra necessary ya na platform a. Mana ihe m na-ekwu, nwere obodo ọka dị. Yes, si na o nwere obodo ọka dị, ịkpọrọ ya afa nwere ihe nji afọ ya eme. Mana ihe anyị na-ekwu nwegwe effort a na-eme ka akwụsị ya kpamkpam, maka o doo m anya mgbe m na-eto, o nwere bishọp ụka Katọlik dị n'Ọka, Catholic Diocese mgbe nwa, yes, Reverend Dr. Simon Akwali Okafọ of blessed memory, o nwere ihe okwu maka osu wesị na a ga-akwụsị ya by all means. And ụka Katọlik gbani mgbe ahụ, ụka Anglican gbanikwa, ụka dị iche iche Pentecostals, ndị traditional ruler anyị gbanikwa. Ihe dị na ihe dị n'osu bịa dịba somehow. Eastern Assembly in 1956 proscribe osu. Yes, asị na osu dị illegal. Eastern Assembly. Kedu ihe other state of assembly kwugo maka osu? Biko tinye m okwu na comment section. Ana m ekenekwa Obi of Onitsha, high revered Obi. Anụ na okwu okwu about discrimination, stigmatism that is associated with Osu caste system. Biko tinye m okwu na asị m unu na ọ dị highly interactive. Ekene m unu.